Unu mana na last court ejere George na-ajụ onye ọbụla are you guilty or not guilty. O ruo tọọnụ EKE HIT asị na ọ bụ content creator. Yes, EKE HIT asị na ọ bụ content creator, no content creator ka ọ na-eme. Na ọ na-eme mmadụ ya amụ. Asị na-eme ndị mmadụ ya amụ. Why ndị mmadụ ma gị as a native doctor? Ọkwụ na afụgo that not deceiving ka EKE HIT na-deceive people. Now deceiving ka these native doctors na-deceive people. Ebe na-agwa ndị mmadụ sifa that na ọ bụrụ na ị gwọrọ ọgwụ, ọ bụrụ na ọgwụ ga-arụ ọrụ within 4 days na gị bịa were ego gị back. Kizi nke na-ebu na ịpụtazi na-agwazi ndị mmadụ that na-ebu content creator that na-eme ndị mmadụ ya amụ. O rugo kịta na improve onwe gị na-ebu native doctor na the court aga-alas. EKE HIT na-asị na ọ bụ content creator. Anjụọ content creator ọ na-agwọ ọgwụ. Content creator ọ na-asị ndị mmadụ ọ bụrụ na ọ gwọrọ gị ọgwụ, ọ bụrụ na ọgwụ arụ ọrụ within 3 days or 4 days na gị bịa were ego gị back. Yes, content creator ọ na-agwọ ọgwụ. Unu afụgo unu a na-anara ego ka agwọrọ ọgwụ. Unu a na-anara ego ka agwọrọ ọgwụ. A na-agwa unu that na ndị native doctor asaa na-edeceive unu na ga-ekwute. Unu afụgo ya EKE HIT mepere ọnụ ya na court si na ọ bụ content creator. Yes, ma unu afụgo sef na kịta na ejigo ego unu mee content. Yes, EKE HIT ejigo ego unu go ring light, go wireless mic maka ndị na-agwa unu that na ndị native doctor na-deceive unu adịghị ekwete. Kịta unu afụgo that na EKE HIT ejigo ego unu mee content. Isi akwụkwọ kotuara aka. Yes, apụta na kesi akwụkwọ kotuara aka. Ma chee that na akwụkwọ kotuara aka nwere mmadụ. Akwụkwọ kotuara aka na-afụ na enwe mmadụ na gọọmenti. Yes, o nwere mmadụ na gọọmenti. O ji ego but onwe mmadụ na gọọmenti. Eke ka njọ bụ na akwụkwọ kotuara aka na-afụ na ọ gara school because ọ bụ na ọ gara school ya oge ahụ abịa for interview. Akwụkwọ kotuara aka gị defend onwe. Yes, akwụkwọ kotuara aka akarago defend onwe na court. Yes, ọ ka gị defend onwe. Watch all the population niile akwụkwọ kotuara aka nwere. All the population man niile ọ na-akpọ ife ọgbọ party ife thousands of people apụta. Ome nke ife thousands of people apụta but na o dejurugo. Onye ọbụla adọsụ gba ọsọ 440, onye ọbụla adọsụ n'azụ. Yes, onye ọbụla adọsụ n'azụ. Because apụta otu a na nche na akwụkwọ kotuara aka sef na o nwere people. O nwere people ife ọgbọ party like this ife na thousands of people ga-apụta. A na-etu ya akwụ onye ọgwụ ọbara ọra but na o dejurugoro. Ifo manni na-abịa na-eghere na-etu akwa onye ọgwụ fantini na-anaghị azụ. Yes, fantini niile anaghị azụ. Ma ndị akwụkwọ kotuara aka na-ese na gwọrọ ọgwụ ma ndị niile ọ gwọsiri ọgwụ. Ebee ka fantini nozi na? Ebee ka fantini nozi? Onye ọbụla adụga azụ. Onwe nke apụta yes, this is my boss. You should release him. Onwe ụzọ ngozi apụta ka okwu abụrụ ife mmụta dị iru maka ndị unu abụ ndị native doctor na-abịa deceive si that na ọgwụ na ọgwụ within 3 days that na ọgwụ ga-arụ ọrụ. Unu eburu obi niile tụkwasị na unu afụgo na EKE HIT emepego ọnụ si that na ife ọ na-ebe content creator. That mean na EKE HIT ejigo ego mee content. Ka okwu abụrụ ife mmụta dị iru. Thanks for watching.